Bromolize moze kenekwa mono video anwa ya dị nkenke. Video ya dị nkenke. Because asi eme gini itu onye bulago, itu kwa na onye bula ọkụkọ. Matago. Echetem ka ndị Igbo isi praise that young man nke immigration. Maka na onaro that dibi ego wee mee ya free. Awefo nwoke nkwu n'afọ na screen man Keke a ekwesị ka enyekwa ya the same energy. Or there is in this our race. Bulokwa Abia State Aba. Ka mmadụ ya echefu 4 million cash. Onye Keke wepụ 1 naira chụbịa ajebe. Ome mma na mma ya ana. Because na mụnwakwu njikwa gị na mmadụ eme ihe ọma na amụ mma. From this video, matter the video page reminded me something. That year mgbe mpele mpe naya Keke. That Keke in the city of Jos. And na gwagị na-ekwu na-akpọ afa. Jos. Anyam Keke na Jos. Under El Shaddai. El Shaddai echefugo ma should be on number 14 can naya that time called 16 or so I've forgotten. Because it's a long story. Oboni no Jos mala Shaddai na eme Keke welu foto m je gosia you know your former driver before oya agwa gị yes abom former driver Shaddai transport Shaddai na Shaddai Keke fitede Shaddai bozukwa Keke fitede Shaddai o guy ko bụ mgba o guy ko bụ obo guy lukwa m echi still mfukwu ya n'ụzọ echi ọga m ko. So ebum Keke wapụta one Saturday mogo Saturday mgbe ahụ ka nenene na bọọlụ no. Mogo most times ejiro m ike alụ ọlụ Saturday and Sunday. Apụtachego m pịachacha machine na amago efichacha sachacha. Ejikari Saturday eme environmental yes. Ejikari n'ụgwọ ọzọ ejikari Saturday eme environmental. So m pịachacha like this wee gbalụ. Sirukuba road wee felo pịa bute passenger. Si n'ụzọ onwe ụzọ ọzọ isi aba U-turn like this. Onwuze isi aba U-turn ebe ejeje gbawa gadabi U-turn wa polo mgbe bagotebe odosti mba onwere ụzọ dị opposite that Rukuba Road market ịgbada U-turn like this isi na wee pụọ isi na adapụta cross ụzọ gaa ụzọ Semorumba wee baa Busabuji na apata. Anọ m dị wee na-aga ebute chata ya ụmụ nwaanyị na-abụ ya na akọlụ n'ugwu real story bute chata mgba gidi yo ha na-akọ story mago ụmụ nwaanyị mata dị m ihe na-akụche ha dị mgbe buru ha wee gbaa ụzọ back of Fatima Church Our Lady of Fatima ụzọ ahụ isi katako gbagote tọọnụta like this bata ụzọ Fatima dị n'azụ mana ụzọ ahụ nwe ka o si dị ụzọ aka nọ like the moto Keke mewa na nwa ejisi ike wee gafelu mana aje milizo aje ebe a na-achara edo anyị gafelu mgbe gbagide wee je drop ndị anụnwa na side n'ime apata onwe ebe ndropụrụ ndị a n'ime apata ebe a ka nji wee drop ha kote isizi m ọdụ ka m isi Busabuji osu wee gbadata echefugo m ka nsi wee gbadata na mana ama m na ngafe Fatima wee gbagotecha wee divert wee jezi ha apata onwe ebe ndropụ ha nọchi n'oyi na ji ndị anụnwa bụ ji agba na akpa mago Keke no ha no kpanga ntizi adị ji n'azụ back of seat ebe ahụ like this instead of no way na inconvenience ya because abụrụ m guy man anara mara ike dị na seat m mgbe amara m na ji ndị achefu ji agba na akpa ndị achefu ji a halitue no chata na-eme ego mụ atọ na-enere m anya n'azụ agbago m gbapụta si ụzọ suzi apata junction agbagotezia dapụta junction ọ ya bụ ịga aka nna ịgawa Jankwanu ịga aka ekpe like this nwere ike isi wee apụkọ terminus like this that junction ka nọzi n'ezie anya n'azụ na-ekwa Jehova nsị yakwa ụmụ anya mbute kịta ntọọnụa mana ebe ahụ bụ one way atọ mgbago obele onwekwa ụzọ ọzọ nje ejesi gbazia straight gbapụta chobe sizia chobe gbadawazia apata like this na-ekwu mana mma ụzọ
So ya na-akọrọ gị story o, onye ọbụla nọ ma jụọ ọfụma ma ihe m na-ekwu o. Ya njikwa afa Keke na anya mgbe akwa unu mara na ọ bụrụ cook up story, because mgbe m for this video this man which at 4 million, I remind him this one. Mgbe gbabata na Bazi street ndrọpụrụ ndị anụ na-apata na-ekwu ụmụ nwaanyị, ọ bụrụ na ihe na-eme na ha kwụ na main road, ha fụsị Keke ha kwụsị ka ha ma na nsị ha na ịma na mpụta ha fụrụ m mbulu ngafe ha mahọ m na ha mahọ. So man nezi ya na miro fụchata one of them wee mago mgbukwa 360 mgbuwe na main road na isi ebe a mgbucha. Si ha na ozugbo ha fụmasị, hey my son, God bless you na he imago ụmụ nwaanyị ha adịgo ha gasasigo imago based on hey GF na ihe na-eme Saturday ka datin na-eme. Onye ma na oji ha chọrọ ijide Thanksgiving echi bụ ụka, onye ma na oji ha na-ele ka nke ha na-eli I just don't know. Mana ihe mma na ji gbagote dị na akpa, ji gbagote dị ji ọ dịkata na akpa is more than 13 tubers of yam. Yotago this thing where I'm gonna have someone natural gozi. I felt relief. It's okay, no problem. Fast forward to 1 year or few years later, I'm going Gozi Kaduna. The same thing, similar thing. I mean, in Kaduna on one straight road and I go from Refinery Junction to Sabo, about the Sabo to Boyamano Junction. After Sabo Ibadawa, that junction will be Louis. The next left like this, all roundabout, a turn Baguzia left, Abuja Kenanga. Non-stop Abuja Kenaba. See with them on the side the Refinery Junction before you lose Sabo. Hana gachata that junction. Kanos that moto naga Abuja. This thing happened on Sunday. Buloha mago. Mbuzo won't drop he can go along one I go them Sunday second numbers because number on Sunday in the morning lochalolo where save it go full against Monday. Magondo ka apochago go. Ma abogute imogo elutego maraban rido. Check the distance so to Maraban Rido that junction now here agafe Barak agafe Sabu before you go agafe Black Street gafe television we bagolugo Maraban Rido after Refinery Junction Maraban Rido kambazana yada na fo usumba haibi na Maraban Rido na no phone ebe na city kwakwaram nto no bulu phone mbaka Android phone na-ewu mgba odoko Itel chefugo ma phone na cha white Jesus mpike hasim biko no ha nwa na ha ba Keke chefu miss call na Keke na da phone oluwe na mo opekata mpa olugo 10 nsi ha kekwana ihu nu choka mana m gwara m hasim biko rede ga Abuja na he nwere ego nke agwegbetigbo gbegbe kogide mgbe bulukwa nstensi ebe atọ na bulu machine ya na agwa gị nse ka mgba ya normally nse ka mgba that place ma charge ofu onye 3300 wee ga dia mgbe bulu machine empty chukwuzo m mgbe ndrop cha ahụ nweghị passenger mbute wee na chi ya what came to my mouth was my son, God bless you, no you go fuel no nka see okay. So this young man which at Alega, this thing reminded me something again. Wesebiko Chukuna ya gosi this man 4 million I borrow 4,000. Chukuna gozi mama mkusi na nature video na nature gocha gecha akoko nkem amam na omukwa ki sisi kwa thank you ba yeze oyewe kwalum nka ya na kwage no problem kwa the boss and the bye.